Ifulu this issue concerning madam na nwa akpịrị ya zido ohe nwa na nke ndị oyibo na-akpọ maid ịghọtago ọnani na-ahapụrụ na our society nke ikpeazụ a otegokwe ife a niile mebere na be anyị apụcha na social media bịazie dịkịta sometimes bịa na-apụta na social media ọ ka na-emekwa o nwere ndị kamera ada akọva ịghọtago o nwere ndị agha abata kpọrọ nwa fa kpọpụga ya site elu ebe a o nwere ka esi matriti chaa ya enye ego moto gbagharịa bọọsụ ọ nata vileji ndị agha kpọrọ nwa afọ nwere ike ịtụ ọkpa na dat vileji dati nwa avaje kpọta ndị mụrụ nwa na-enenezi nwatakịrị esi na mmadụ pụọ sọntaanyị na-avụgasị apa ọkụ apa ayọn eji ede ma akwa ma kedu ebe ka esi gbapịachi ya ma mgbajara kawasịchara ya alụ ọ ka na-eme na our society. And I'm also pleading to Southeast government. Family ififa ga-eme implement a law concerning onye ọbụla na-abuse nwatakịrị, onye ọbụla na-emolest nwatakịrị. Ọ bụrụ life imprisonment, I think is better. Onye ọbụla enwetara na this kind of issue, a sentence a life imprisonment or jegodo ebe a nọrọ di ya. Enyi iti idebe harsh law. But if I may understandable, can if I do where they that is it. N'ime our women mostly. If you do Lampard, ebe our women no. Listen to them the get concerning ebe tiri nwatakịrị ife jọkọ takasị ama all this abuse one enough. Watch it. Mostly bụ ụmụ nwaanyị bai. Why is it common among Igbo women? Does it mean na Igbo women of this generation ada avaluzi nwa onye ọzọ? Because when na tradition and the culture Igbo bụ that na ofu onye ada amụ nwa na nwa bụ nwa ọra ma ọ bụrụ ofu onye na-azụ nwa. That is why then o nwere ife ọ ga-abịa na-eme onye abụrụ papa gị full self ọgbọchichie gị ntị kata ụtarị pịakacha gị ezigbo alụ ọfụkwa papa gị ọgwụ ya sef ife ime ọfụ mama gị ọgwọkwu ya the same thing and papa gị ma mama gị ga-anabata the thing n'obi ọcha then mmadụ akpọrọ nwa ya kpee gị maọbụ na ịbata village je kpọta nwa mmadụ ịlụzie city because of na papa na mama ya nọrọ nso ị na-abuse nwa na amụrụ esigharị that child. Do you understand? Akwa ọkụkọ anụ nke ọgazi adị elieri because ọ bụrụ nwa gị ọ bụgoro na nwa ịkpọtara nwa mmadụ o wee bụrụ that na ọ dị eme itazi omume ịlaikrozi ọ narị ya ndị nwunye as simple as that. And gị nwa bụ nne bụrụ nna manụkwana ụdị mmadụ ị na-akpọnye nwa ịmụrụ amụ ọ bụrụ onye ọbụla abịa na ịkpọrọ nwa kpọnye ya unu sometime ndị nne na ọ bụ nna anụnwa ya akpọpụ nwa fa ya eto ya efe anụbere onu nwa afọ and they will not be bothered. Ị na-aghọta? Ana m awọchi vidio nke a kịta amị na-abịa steeti ihe daịs akpata m onye na-ahụ m ọ na-adị nka dị woman na ya eme ihe a i wee fụzi anụ nke ama m na ọ dị ede ife ahụ onye dị ife abịa wepụta ya onwe dị ife ọgwa dị woman sef gị nwa bụ nwoke na-anụ nwaanyị fụ ebe nwunye gị ga na-eme ụdị omume a and you don't want to call her to order. Onwezie ka ụdị ya si wee dapụta kịta ekebịa bụrụ nwunye gị ọ na-afịọ na-aka ọrụ ekwensu mana gị nwa bụ emanụ nọ ebe ahụ n'idere stọpụ ife ahụ nọrọ ebe a na-ene ka isi na amụ ebepụrụ ebepụ maọbụ ipet biya ebe ọ na-abịụzụ nwa onye ọzọ. But if I remember understandable, why is it that if issue and the common among our Igbo women? Why? Can you about the problem? Can you about the cause? Does it mean that in a lot of our women anyone was empathy? A lot of our women are malazo for one. The one ewu si nebakwana ihe anya o and anya a ga-enebali ya bụ na Southeast gọọmenti implementary law ga-abụ nwaanyị ọbụla enwetara na this kind of situation sentence that woman to life imprisonment
ọ bụgo na ya sentence to life imprisonment, si pịa ha ihe dị ka from 10 years up imprisonment